Kuru ume, kupute ya. Kuru ume, kupute ya. Ngozi, ị na-ele m anya kemgbe. Ngwa kuru ume, kupute ya. Heu, ihe a na-agwụkwa n'ike. Ewo. Oriche na ọ ga-adị mma ka anyị kọrịa ihe gbasara iku ume taa. Ihe gbasara iku ume dị n'ahụ mmadụ ndị bekee na-akpọ ya respiratory system. Ngwa mee ihe a m ga-agwa gị ugbu a. Ana m elekwa gị anya o. Bido gbawa ọsọ ebe ọ bụla ị nọ. Ọsọ, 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 na-agba ọsọ, ọsọ. Ngwa kwụsị. Ịhụghị na iku ume gị na-anyịzi gị ahụ ugbu a. Ọ bụ maka ahụ gị chọziri ikuku nke ọma. Ikuku bụ oxygen n'okwu bekee. Ị ga-enwetakwa ikuku gburugburu ebe ị nọ ugbu a. Ọ bụrụ na ị naghị enweta ikuku, ị ga-adị ka azụ agụpụtara na mmiri ma ọ bụ ụlọ na-enweghị onye bi ya. Ọ dịnụ mma? Mbanụ. Mgbe ọ bụla ikuru ume, o nwee ihe na-emenụ. Ngwa chere ka m gwa gị. Iku ume, ikuku ahụ batara n'ime gị ga-esi n'imi gị nke ndị bekee na-akpọ nostrils wee gafee. O nwere ụmụ obere abụba isi nke dị ebe ahụ. Ịma ọrụ ha? Ọrụ ha bụ igbochi ihe dị ka aja ma ọ bụ ihe ndị ọzọ dị aṅaa na-ekwesịghị ekwesị ịbata n'ime ahụ gị. Ikuku a ga-abanyekwa n'ime ebe a na-akpọ windpipe n'okwu bekee. Ọrụ windpipe a bụ iwepụkwu ihe ndị na-ekwesịghị ekwesị nọ n'ikuku ahụ. That is filtering it n'okwu bekee. Windpipe a gbara ụzọ abụọ. Ụzọ abụọ ka a na-akpọ bronchi n'okwu bekee. Bronchi a nwekwara ụmụ obere isi dịka abụba isi a na-akpọ cilia. Ọrụ cilia bụ ịga ihu na azụ na-ebuba n'ime ya ihe na-anya anya a na-akpọ mucus. Ọkụma ya ha ihe ahụ ị na-esi n'imi ga-ewepụta. Ama m na ị na-etinye aka n'imi gị ugbu a. Wepụta ya biko. Ọ bụ ihe ahụ bụ mucus. Ọrụ ya bụ ịchịkọta ihe na-enweghị isi na ọdụ nọ n'ikuku nke nwere ike imebi ihe n'ebe a na-akpọ lungs n'okwu bekee. Bronchi ga-eburu ikuku nke dịzi sam, that is pure, buba n'ime lungs. Lungs a gbara abụọ, nke aka nri na nke aka ekpe. Nke aka nri nwere obodo atọ, that is lobes, ebe nke aka ekpe nwekwara obodo abụọ. Nke aka ekpe dị obere karịa nke aka nri. Nke a bụ maka inyetụ ohere ka obi, that is heart, nọzie ọfụma. Obodo, that is lobes, ndị a jupụtara n'ihe a na-akpọ alveoli. Alveoli a dịka obere ụmụ akpa bịakwa dịtụ ogwu n'anya. N'ime alveoli ka nnọgharị, that is exchange, na-eme. Nke bụ na ikuku, that is oxygen ahụ ikuru, na carbon dioxide na-anọgharị. Kedu otu ha si eme ihe? Ọbara, that is blood, ga-ewere oxygen ikuku ahụ ikuru hapụzie carbon dioxide. N'okpuru lungs, o nwere ihe dị otu elu ụlọ ụka si adị, that is dome shaped, a na-akpọ diaphragm, nke na-afekpọ, that is contracts ma iku ume ma fulie ma ikupụta ume. Ihe ọkpụrụkpụ gbasara lungs a bụ ihe a. Ọ bụ ya bụ naanị ihe dị n'ahụ nke na-ese n'elu mmiri. Anyị abịala na njedebe ihe gbasara ihe eji eku ume n'ahụ mmadụ. Onye ọma, ndewo maka ige ntị. Ka emesịa. Biko subscribe.